Chineke biko ife mmadụ anyị afụfọ ọwụ na ịnweta this video metụ aka na share button nke ishare this video. Ijere ebido na Arinji breaking news. Ijere ebido na Arinji na prison. O bido na Arinji na prison o bido kwa na Arinji na prison mbu ijele. O bido na Arinji na prison. Ọ bụrụ na ịnweta this video, share this video. Ijere ebido na Arinji. Ọgandubisi Patrick Alisa Travels nne m ọrụ onwe ga-amụ o. Ijere ebido na Arinji na prison. Ụna anụkwuru nke na-eme. Ụna anụkwuru nke na-eme kịta. Ụna anụkwuru nke na-eme n'ikpeazụ a. Ijere change gate Arinji. The first one who fainting nke o bido na analụ ha. A na-ekwu ekwu na na analụ ha fainting. O wee change agba the game today. O change agba the game today to another thing. O change agba the game to another thing today. From na analụ ha fainting to another thing. Gene bi Jeresi wee nweta no penti red ọkpụ n'ọnụ. Gene bi Jeresi wee nweta penti red ọkpụ n'ọnụ wee daa today na-agba ọbara. Gene bi Jeresi wee nweta no penti ọkpụ n'ọnụ wee daa na prison today na-agbasisi penti red n'ọnụ. Chineke nwa nke mmadụ wee ife mmadụ anyị afụfọrọ ijere bigoro from ịda amarụ ha fainting to ịda today na prison na-agba ọbara. Agba na ọbara ka ọ na-agba ka posta kọlọ ka ọkpụ n'ọnụ ka ọ pentere dị ife ọkpụ n'ọnụ ka ọzọgbo ife wetara ya ọkpụrụ n'ọnụ. Ife mma ahụ na ha ncha niile Arinji ọkwọsịla Ebuka Obi onye na-eme Arinji nyanwa join kwa na Arinji group. If I make it a for the weak, what I go, it is not for the weak or for the strong. Obolo say that's the king of the game, no. How say that's the king of the game, no. Not only today, Ijere fainted that today now war or balanono, but if I want a bonono, what I go, what about empires of justice? They should keep Ijere more 10 years. Now na the latest update go na one mother than today. I'm no poster color red ko paint red ko open on ko zobo kama mo hande small goal ya zobo n'ime prison. O weda we na abosese ife we na abosese well ha kpọrọ ya ọbara ka ọ na-agbọ. But ife mo nwa wezugo follow poster color. E got go poster color mo zobo. Case indeed is not for the weak. Case indeed is not for the weak. Abroad for the weak. All this acting and the film when I work on art. Kedunda na art the film nina. Kelunda na art the film nina can na jo. Because as far as I'm concerned, na zobo na ozobo de fa. You got that go. As far as I'm concerned, if I was zobo ko na boss no. You got that go. Chineke. Vigonu. Ọ bụrụ na tag ya n'okolo ezigbo gbalịa na ngwu n'ijere na art zukọ film o
ijee na atịzikwo film, ijee na atịzikworo ndị mmadụ siri ma kere ebe ndị mmadụ si wee mikpuru nwa nke mmadụ ahụ zobo ọkpụ n'ọnụ were abụọ amamndị o ji ya chi iyi egwu, amamndị o ji ya chi iyi egwu. Nke ahụ nke na-eme na nke ikpeazụ a ka ụlọ ghara isikwo na ezuga adịghị wetara ụlọ update, ka ụlọ ghara isi na ezuga adịghị wetara ụlọ update. Ịghọtago? As e dey hot ka m na-enye ụlọ ya. Ịghọtago? As e dey hot ka m na-enye ụlọ ya. As e dey hot ka m na-enye ụlọ ya. Ọ bụrụ na ị nweta this video, share this video na king of the game agbatigo na-anarụ ha fainting, ọ na-agbụsịsị ọbara, mana ife ahụ zobo, ife ahụ acting. Ịghọtago? Ife ahụ ahụ nchi. Biko ọ na-enọ na this video ka ba ahụ fụ na ị na-eshare this video. Amamife netwọk na-enye nsogbu ife ahụ, netwọk na-enye nsogbu ife a. Esote netwọk na-enye nsogbu ife a. Ọ na ebe a na-emetụrụ maka na love and like, biko na-emetụrụ maka na love and like agụnụ na-emetụrụ maka na love and like, biko nụ na-emetụrụ maka na love and like doonu news anyị breakiri this news this night. Biko ọ na ebe a metụrụ maka na share button. Amamife na-eme ụna na ife na-ekwu. Ọ bụrụ na ụna na ife na-ekwu, mmadụ deelu m yes. Ọ bụrụ na ụna na ife na-ekwu, mmadụ deelu m yes. Ọ bụrụ na ụna na ife na-ekwu, somebody deelu m yes. Achọrọ ka somebody deelu m yes. Somebody tell me yes. Okay. Good. So like I said, nke na-emenu n'ikpeazụ ahụ na ijere eburu na acting wee bata na nke ikpeazụ a. Ụnụ mana the first thing o bido gbakwuwe ewu na ebuzọ wee nye anyị ewu nọ na analụ fainting. Ịghọtago? Nọ na analụ fainting. Oge asị nọ na fainting more than 30 times in a day. Ogwe mgbe kwuru nọ na fainting more than 30 times in a day. Ịghọtago? Ọ dụka ya sị na that one onweghị ebe ọ fly na-ewe. Another one ebutere nkịta ahụ na ijele dara nkịta were agba ọbara. Amụghị ebe esi wee butere ya ezogbo ọ na-agbụsịsị ka ọ postakụl ọ na ife ahụ pinti red ka ọwụ. Ịghọtago? Ebinye ihe n'ọnụ, nwa mmadụ wee daa wee na-agbụ ya. Ime case abụrụ for the week. Ime case abụrụ for the week because enwe consequences. Ịghọtago? Enwe consequences. And all consequences ya ka nwanne anyị nwoke na-afụ ife a. Ịghọtago? All consequences ya ka nwanne anyị nwoke na-afụ ife a. Ijere na ọ na-atịrị anyị Chinese movie. Ọ na-atịrị anyị Chinese movie. Ife a will confirm RNG. Ife a will confirm RNG. Eche ndị egwu n'ọsọ ndị
Zion na art arrange. Ịghọtago? Eche na-ekwu nọ Ebuka Obi onye the master of arrange. If ọ na-ejere bido na arrange nke na prison. If ọ chọrọ oge eburu ya rush ya n'ọgwụ. Ụnụ nwe nwayọ na-ekulite fichasịa posta kọlọ niile ahụ ọ bọsịrị ebe ahụ kwaye mmiri n'ahụ arrange ya n'ofu bedi ebe ahụ ikuku fesa. Ịghọtago? Ikuku fesa ọla echi niile ife a na-eme a continue kwa. Ịghọtago? After the arrange vomiting, he will clean up the mess and remain there. It was Mr. Gulu Ezigbo that gave him the zobo. Hello now. Now, ọ posta kọlọ ka ọ na-agbọ n'ife a now. Ọ posta kọlọ ọ simpati bụ ife ọ na ọ chọrọ ka o were ife niile ahụ amansi niile ahụ ọ na-eme. Amansi niile ahụ ọ na-eme wo simpati ka ọ chọrọ ka o were wee na attract. Ịghọtago? Achọba na simpati. Chọba na simpati. Ịnọgide n'ọgụ Chukwu na ihe ọbiko. Ebuka Eze, good evening my brother. Ịnụkwo the current update. Ịnụkwo what is happening. Ịnụkwo nke na-afịa afịọ. Ịnụkwo nke na-afịa afịọ. Na nke na-afịa afịọ kịta ahụ na nwanne gị nwanne m bidoro art movie na prison yard. Nwanne m na art sinima na prison yard. Nwanne m bidoro ime arrange na prison yard. Amaozi m onye na-akwụ ya ụgwọ arrange nke ọ na-eme. Amaozi m onye wụ the mastermind na-akwụ ya ụgwọ this arrange ọ na-eme. O wee bido daa gbawa ọbara, gbawa zogbo, gbawa posta kọlọ, gbawa penti. So nya bụ ebe esi wee wota misi kọgbuo enyere ya ọkwụrụ n'ọnụ. Daa na abụọ ife niile ọkwọ plot ka e wee bulie bupue from prison ya depuje ya na hospital. Nya ka m gwara ha si bulie buje na clinic enye ya mmiri ọkpụchasị ọnụ ọkpụchasị ife adịe n'ọnụ. Struggle continues. Ịghọtago? Nwanne ejighị mkpachakọ nsi egbe agba adaka run away from trouble na case is expensive. Unajụ run away from case na case is expensive. Unajụ ọkwa ole jirigo asịrị gị ekwu na esi na iyi egwu. The consequences of ife ikwuru apụtago. Onye sị ka ya atụ ụta. Kedu onye ị ga-atụ ụta? Kelee onye ị ga-atụ ụta? Ibido banye na hafintin from ị na hafintin nketa ịdaiba ịgba ọbara arrange fake si chọwa onye si chọwa onye. Yes of course now Ebuka Eze, yes of course si chọwa the last person bịa visitie. All that last person bịa visitie ya ewetara ya zogbo ọkpụ n'ọnụ agbọsịsị ife a. Ịghọtago? Si jee chọọ the last person bịa visitie n'onye ahụ ka ya na-eme plan a. Onye ahụ wetara ya posta kọla ọ na-agbọsị n'ọnụ. Chọọnụ the last person bịa visitie na detention. Onye ahụ wetara ya that posta kọla ọ na-agbọ n'ọnụ. Chọọnụ the last person. Look for the last person bịa na visitie. Onya na onye ahụ selu plan ahụ. Ịghọtago? Onya na onye ahụ plan ọrụ arrange ya ọ na-eme. Onya na onye ahụ plan ọrụ ikiri ya ọ na-akpọ. Baragụnụ ka ọ na-akpọ. Ọkụ wegoro ka enyere ya. Maazị Nnamdi Kanu nọ na detention since over 2 years and to 3 years. Ọgbọpụghị ọbara. Ọgbọ n'ọbara. Of course, ana m akaụntụ ya now. Ịghọtago?
of course ana m akaụntụ ya. Maazị Nnamdi Kanu nọ na detention since ọ na-amụ amụ na-ewu isi ife niile ewu ife jọrọ njọ. Maazị Nnamdi Kanu ọgbọ n'ọbala. Maazị Nnamdi Kanu ofemtigo ugboro one ọnya ya egosiwo na case is not for the weak. Ijele anụ bụ ha anọ ọgbọ ha n'ọbala. O bidogo banye ide efenti 3 times in a day, 3 times in a day, 3 times in a day. Kịta o bido na-arị nji bido amansi ịgba ọbara. Bido amansi ịgba ọbara. Postakọlụ zobo or painting. Si sure the last person je visit ye na detention ka m na-ekwu na ọnya na onye ahụ mere that plan. Ịghọtago? Ọnya na onye ahụ si plan bana si je egwe na plan nke awọkọ ọnya execute another one. Nke awọkọ Abraham Peniel, o nwere ife o mere gị iji ekwu let's forgive him. Abraham